Ndebe anyị asịna na ogori mara obi di ya ọ dịka oji ọgwụ jide di ya. Nwaanyị na-ada enupụrụ di ya isi ada enwe udo n'ezinụlọ ya, maka inupụsi wụ ajọ ọhịa, ajọ ihe na-akpụta esemokwu n'ezinụlọ. Mgbe nwoke si gị mere ihe dị ụta, were ihe dị ụta sọrọ ya ka udo wee dị, iwe sị no nọ nke anwe ị chọrọ ka na-eme. Ị mara na ụlọọgwụ ga na-adụ ọkụ ka ahịhịa ọkọchị, maka na nwoke nwere ike ịpụ jecha gbagharịcha na-abata, gbacha ụzọ niile ọ gbara, gwuo mmiri na ọcha ka o wee bata n'ụlọ ya. Ịma na ụlọ ibe mere ka a na-ezu ike, ka o wee bịa zuo ike n'ezinụlọ ya. Ọ na-abatazi wee fụ ihe na-agbakasị ya arụ, o were tinye na nke ọ fụrụ n'iro. Ịfụna na nwoke ahụ ga-ebidogodi mba agbakasịwa arụ, ụlọ ahụ ewe nwuo ọkụ. Ndị be anyị, unu mana na ibe ọbụla esemokwu dị, ihe ọma ada aga ebe ahụ. Ibe ọbụla amụ adịghọ n'eze, ihe na-atọ amụ ama abata ebe ahụ. Ka anyị ghara ihe eji aka anyị na-esuyere onwe anyị ọkụ n'ezinụlọ, na-etinye nsogbu n'isi ezinụlọ anyị. Ife a na-akpọ ọnụnụ di na nwunye, o bidoro na gboo, ọ dị n'akwụkwọ nsọ. Kama na ọ ka onye si anụ nke ya, ka onye si mụ understand nke ya, ka nke ya si agara ya. Ụmụ nwaanyị fenchi igbu unu ife onye chọ ka ọ na-afụ. Mkpụrụ onye kụnyere n'ezinụlọ ya, ọ mkpụrụ nga na-epu. Ikunye udo n'ezinụlọ gị, udo adị n'ezinụlọ gị. Ikunye ọgụ adị, a na-alụ ọgụ. Ikunye ịkọ ọnụ, a na-akọ ọnụ. Ikunye inupụ isi, na-enupụ isi, maka nwaanyị na-anọ okpuru di ya. Mana ikunye aṅụrị, ịma na aṅụrị ka ya dịkata ka nkachi si awọ. Enwere ife ji esemokwu eme, enwere ife ji inupụ isi eme. Dọga enwero mini, is alright. Ị chọrọ ka ewere ebe gị na-ama atụ, ka ebe gị dịka mmiri nke si na eluigwe na-agbadata, ịnụ mana mmiri na-ajụ oyi. Iwe ji nwayọ na-erubere di gị isi, na-eme ihe di gị gwara gị mee. O nwere ife eji esemokwu eme. Mmụọ nsọ Chineke adabata ibe udo adịrọ. O nwere ife eji esemokwu eme. O nwere ife eji ịzọrait eme ọmụ aka. Ọtụtụ ndị mmadụ ji achụpụ di ha. Oge di ya ga-eji bata, di ga-ewere aje na joint na-aṅụ mmanya ka o nwee ike nweghị nke ama bren ya, maka ọ ma na ya na-alata ya lapụta esemokwu. Ọtụtụ ndị ọzọ ji achụpụ di ha agbawa n'iro. Ọtụtụ ndị ọzọ ji ha eme di ya ife dị iche iche. O nwere nwoke ya nọkata, ọ sị o kwesịrị ịla 5 o'clock jee jekwute nwunye ya, my family they are making me happy. N'ebe a nke ya na-eme ya ruo ya nwee udo, nwee dasụ ụmụ akpọ ya. Mana ọ na-echeta ezi ọsị mba ya laruo ebe akwa trọbụl na ọkụ adịghị. Unu manụ ka obodo si dị, ego nri adịghịkwanụ, ife ji eleta ụmụazị adịghị. Ka ya rụzie na ka ya jee kpaa nwere ka ya chezụtụ mkpa ya, ọ kazie njọ. Ọ sị ya mba ka ya nọ n'iro gbagharịwa, na eruo n'ime abalị ya nawa. Ndị be anyị si ka ewepụka n'aka enwe n'ofe ka ọ ghara aka mmadụ. Eziokwu kwanụ ndụ. Unu mana eziokwu ka m na-agbasa, ma ada emekwana mmadụ anyị iru ekwe m na-ekwu uwu ka ndị mmadụ were ha na-amụta ihe. Ndị be anyị ka emesịa, ụmụ nwaanyị gbanwee ọnọdụ unu, kụnye ezigbo mkpụrụ n'ime ezinụlọ gị ka udo wee dị, ka di gị wee fụga anya. Stop complaining. Ejizikwana aka na-akụrụ onwe nsị, na-eme isiri onwe gị nsị n'ezinụlọ gị. Mgbe niile nọ na complain, a na-ekpere unu ikpe. Jike n'aka gị hazie ezinụlọ gị. Ịmara ife ahụ ị na-eme adịghọ mma, di gị na-akpa isiokwu, stọpụ ime ya. Ịstọpụ ime ya, ndị mara ma agbataziri unu. Ọ bụrụ na ndị mara anụghị onu di gị, ọ nwere ya bịa jụ unu ka ihe na-ese. Ọ maka na a na-anụ onu di gị, a na-ajụ mmadụ ama nọkọta akọwa ọnụ. Ọ nwere ife mekọtara nkịta ji ebe. Tupu nkịta ebewe, ọ nwere ife mekọta ọkụkọ na-anọkọta akpọ, maka ọkụkọ kpọrọ na mgbe o kwesịrị ịkpa anaghị egbu asụ na aja ọkụkọ. Ọkụkọ nwere time, so ọkụkọ nọkọta na-akpọ mgbe o kwesịrị ịkpọ, ọ ga-ajọ ọkụkọ. Biko mee ka udo dị n'ezinụlọ gị. Ịmara ebe ahụ isi emejọ di gị, hazie ya.